Igwe Michael Okeke na Enuwgu Agidi dị na kansụl obodo njikọ ọka nke Anambra steeti merubere emume iri ji ọfụ nke akpọrọ Iwaji Festival maka afọ 2024. Onye nta akụkọ anyị Joseph Egbocha kọrọ na emume a were ọnọdụ n'obi eze Ọkpala Ariam III dị n'Enuwgu Agidi ma dọkpụta ọtụtụ ndị mmadụ nke gụnyere ndị eze ọdịnala, ndị sitere n'iru ọrụ dịgasị iche iche yana ndị nnọchiteanya nke otu ekpemekpe ndị ọzọ, tinyekwazere ụmụafọ obodo ahụ ndị bịara ịkwanyere Igwe Okeke ugwu. Joseph Egbocha ga-akọtọpụ akụkọ a. N'okwu ya ka ọ wachara ji ka Igwe Okeke nọrọ kọwaa na ya bụ mmemme bụ nke dị mkpa n'obodo Enuwgu Agidi ya nakwa ala Igbo gbaa gburugburu ma kene Chineke maka iweghachite udo n'obodo ahụ ya nakwa gọvanọ Soludo maka mbọ ya nakwa ezi ọrụ ya o ji n'ọchịchị Anambra steeti kwee nkwa ndị obodo ya nyere aka na-achị gọọmenti Anambra steeti. Onye ji ọkwa traditional prime minister nke ya bụ obodo Dọkịnta Osita Anameze, ezigbote nwa afọ obodo Enuwgu Agidi Chief Onyeka Okeke Mgbajiaka nakwa onye ji ọkwa permanent secretary Anambra State Ministry of Health Dọkịnta Oliakụ Obiageli Uchebo ya nakwa onye ji ọkwa Anambra State Director nke ụlọ ọrụ National Identity Management Commission Maazị Loveday Ogbonna kọwara na ya bụ mmemme iri ji ọfụ bụ nke dị mkpa n'iweta udo nye ndị mmadụ maka ọrụ mmepe obodo ma rịọzie Chineke ka onye wanye Igwe Okeke uche ngozi ya nakwa ndị obodo ya. Onye ji ọkwa kọmishọna na-ahụ maka ihe gbasatara ụmụ nwaanyị bụ Oriakụ Ifi Obinabụ onye bịakwara ya bụ mmemme kọwara na ewepụ ndonye ukwu ndị eze ọdịnala n'imejupụta ikikere ụlọ ọrụ ya bụ nke gụnyere imegide akparamagwa jọrọ njọ a na-akpaso ndị mmadụ n'ịgbado ụkwụ n'ụzọ ọdịnala ka bụ nke agaghị enwe ike imejupụta ma gwazie ndị eze ọdịnala ndị ọzọ ka ha nye aka n'ime ka ndị obodo ha mara omume jọrọ njọ a na-emeso ụmụ nwaanyị n'obodo dị iche iche. Site n'Enuwgu Agidi nke dị n'okpuru ọchịchị njikọ ọka, abụ Joseph Egbocha maka akụkọ ụwa ABS.